Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela. N'ụbọchị one monde gara aga ka anyị gara mmemme akwamozu nke anyị gara na obodo Adagbe abụọ omimi bụ nke dị na Enugwu-Ukwu. Mgbe a gbasara ọkpọna na wenepụ anya wee bụrụ na Nwanyi wee bụ ihe gbara ya bụ ihe. Nsị na ahụ mbekwa m nke a maka na abịa n'akụkụ ebe mụwapsi ihe a na ndị na-agba Mkpon'Ala bụ sụsụ ụmụ nwoke. Ahụ mbe m ebe ụmụ nwaanyị na-agba ya maka na anyị mara na Mkpon'Ala abụghị ọsọ nwaanyị na-ejide ara n'aka na-agba. Ya mere anyị wee sị ka anyị na ya bụ nwaanyị kparịa ka anyị zute Oriakụ Nkiruka. Ụmụ Igbo kelenu, Ugwumba bụ Ugwumba, nke anyị bụ nke anyị. Ị nọ n'ọrụ, ị nọ n'Igbo, ị nọ n'ọhịa, ị nọ n'ụzọ, elekwa n'ọzọ. Lemme Ugwumba maka ihe dị na Ugwumba bụ ihe na-akụzi ihe eji amụta ihe. Ugwumba bụ Ugwumba. Nne dam. Maka ndị na-ekiri anyị gwana ya afọ. Afọ m bụ Nkiruka Akuse. Awụ m onye Adagbe avọ mme. Esi m Agụ-Ukwu nri wele eje a na-anụ m n'Enugwu-Ukwu na be ndị be Akuse. Ihe anyị na-ajụ bụ anyị na-agarịta ọfụma na Igbo. Afụle nwaanyị na-agba Mkpon'Ala. Kọtụrụ anyị iji etu isi bido. Etu m si bido ewu na n'ọbe nna m na-agbụ ya. Ọwọd ọkpụrụ na ana be nna m. So wee na-agbụ ya. Papa m na-agbụ ya wee gbagide wee nwụrụ. Nne m bụ nke o nyere nwe ilo si uru nnebo wee jebe ije dị n'Agụ-Ukwu nri. Uzu egbune ọka ahụagụ wee na-anụ ya. O welu ka nna m nwụrụ wee gbagide mma m solu na-agbụ ya were anyị niile na-agbapụ ya nsokwe na-agbụ ya. Olu ka papa m nwụrụ ụlọ mama m wee take over wee were wee zụwa anyị o nwee tofute ịnụ di wee nụọ di wee wekwere wee bata na mbalaba Akuse wee were ya na-agakwa. So nwa m nwaanyị na-anụkwa di n'ọrụ ukwu wee belechukwu nwa ngwu na-agbapụ ya luo echi luo nwanne echi. Ụmụ nwa na-agbụ ya gbara ya na-agakwa luo echi luo nwanne echi. Nne m na ụmụ nwanne m niile na-agbapụ ya wee luo echi. Ezinụlọ Mkpon'Ala. Ọ bụrụ ma ibe anyị ji ebe m ji eri m nwa na nwa m ma di m anaghị agbụ ya na di m wụ traditional doctor, native doctor ya. Isi be nna gị. Esi mbe nna m wee vụrụ ya wee gbagote obodo Enugwu-Ukwu Adagbe avọ mme ba Akuse. Ya wụ na abịa na Adagbe abụọ omimi na ụmụ nwaanyị ọ bụghị ihe a na-atụ anya na ụmụ nwaanyị na-agba. Ụmụ nwaanyị anaghị agbụ ya ụmụ nwaanyị na-agbapụ ya n'akpụrụ na ana ebe o si bido mgbe e were ya wee gbagote wee wekwere ya wee na-aga wee nụkwara wee were ya zụwa ụmụ m wekwere ya na-aga. Etu ị na-ekwu n'iji azụ ụmụ ihe ọ pụtara na a na-emete ihe eji arachapem n'ime. Ọ nnekwu iwe kama gị sọkwala ajọ ibe ijikwere nsị na aja wee jee na ya na ijiri nsị na aja wee jee na ya ebe ị pụrụ ijide gụọ emeta were isi ebulu ma Jizọs nke na-edu m na ndị ana na-edu m ọ bụchakwa ebe m ji aga kachasị nkewu Jizọs. Ugwumba dịka ikwu onye na-eme ada tinye aka n'ajọ chacha itinye aka n'ajọ ibe gbana na agwaghị ibe o ji bụrụ na aka ya dị ọcha na ife ị na-eme omighe egwu. Ọ na-oyigbokwa m mgbe ụfọdụ mana ọ bụkwa sọsọ m na-agbụ ya n'Enugwu-Ukwu niile nwaanyị ndị na-agbụ ya erike ụmụ nwaanyị anyị dị ịtọ na-agbụ ya n'Enugwu-Ukwu. Kamgbe ị bidoro ya
dịka i kwuru enwe na mgbe a na-anọkọta nwekwa oyi tụkwa gị dịka enwere etu isi menye aka akpa gị akụghachitewa ya nwere ịkwadoro ihe bụ ọdịnala n'ala Igbo. Yes, akwadokwa m ọdịnala dịka nsi wee bata n'obodo Enugwu-Ukwu n'ọdịnala kpụwata m n'obodo Enugwu-Ukwu duto na di m na-eme ọdịnala wee bata mana ka m batala mgbe na nwere anya si ana ụka ka ụmụ nwaanyị niile na-eso ba mgbe ya ọ dị m ọwa sị m ngwa mụ banye n'ụlọ ụka nje kagba ụka mụ di m gbakwara m akwụkwọ n'ụka kwudosie m ike gbaa akwụkwọ o mebe nke ọ na-eme nkwadorie na nke ọ na-eme njebe ụka m na-eje ọ kwadokwere m n'ụka m na-eje bifo m fụta ugbo eburu ihe afụtaba ana m esepụla na kpeli chim si achim agabakwa m nwezi ihe ọzọ nọ na ya ejirekwa m nsị na aja ejikwa m ọgwụ ihe ada akwụ pin n'ebe n'ụsọ chukwu afụkwa m jeso m nekwe m ọgụ a na-emepụta ụmụ nsi egbe eji agba amụma na-eme ya n'aka m eji m aka m alụ ya dịka nna m si wee kụziri nne m wee mechaa wee kụzi nnụzi adị wee bido nne m wee bịazịa nke o nyere ọka agwagụ wee bịa kụziere m bụ nne m wee lụbakwa wee gaba etu a ka m si je kụziere nwa m n'ebe o bube di wee na-alụ na-aga maka ndị na-ama ha maka ụfọdụ n'ime anyị ama ịma anyị kwuo na anyị nụnasị na tupu ndị ọcha eburu egbe ha bịa na ndị be anyị na-arụbu nsi egbe ihe ọ pụtara bụ na anyị ma ihe gbasara teknụzụ kedu ụmụ ihe eji arụkwa ya bụ nsi egbe ụmụ akọrọngwa eji alụ ya bụ osisi abacha ibe osisi abacha ka m na-eji akpọta unyi n'agụ kpọtacha unyi m wee bata m wee suwe wee jee ọka wee jee ngote kemikal eji alụ wee bata wee suo onye unyi yọọ wee mefute ya ọ wee wụkwara ife eji alụ ọrụ wee na-aga ewezụga na Enugwu-Ukwu a nwere ebe ndị ọzọ ị gagoro gba mkpọ ya obodo dị iche iche ana m ejechegwara m ma Lagos jee gbachaa egbe ma bata ana m eje ya bụ na etu anyị si Lagos bịa ọ bụrụ na a nọ na Lagos na mmemme bịa ujenu muvuo mkparasị na mma isi na ya lachapịọ m uje awụgologo ya UGWUMBA.